Anyị agazitewo okpololo. Be ndị be Itemba. Be ndị be Itemba ka anyị nọ ebe a. Be Marcel Edozi nọdụ ebe a. Ị na-anya na mmiri kọbalị ya. Gbamgbam onwerozi nke a na-alụ. Anyị agazitewo. O nwere Enugu Be ndani. ndị be Ọra Nweke. Be ndị be Ọra Nweke. Na ụlọ elu nke a. Ebe niile dị na ha ụlọ ọche m mgbe o jikwa dị ebe a. Be mgbe o jikwa dị ebe a. Ebe niile dị na mmiri. Be ndị be isi dị enu. Be ndị Ọmụmụ ndị na-ebute ihe ndị na-anaba. Be ndị be isi dị enu dị Ebe ebe a. esi bụ akwụ. O nwere ebe dị n'enu Akwụ. n'Enugwu otu niile. N'ebe na ebe ka esi n'elu. E nwere ebe dị ka anyị n'elu. gbara elekere. O nwere ebe dị n'enu. Be ndị be isi dị enu niile dị na mmiri. Ọkwa ụlọ mmadụ ụlọ enu nke nwa a abagata na mmiri. Ee.